Nna nna. Elu otiri. Ka ị gacha ọ dị ka nsi oji gị. Mba mba mba. Agụma ịga ana m abịa na ya dị. Ee, ewo anọdụ m ya agaje m Anam. Nru Anam na anyị gawazie India na Dahim. Enwere nwunye anyị ka onye ọcha, nwunye Chief Emeka Tony ọnọdụ ugo onye Anam. Nke lụrụ nwoke nwatakịrị nwaanyị onye India. He married Indian women. He married Indian women. Taa birthday the women. Birthday ya 3rd of February 2019. Machi asị ihe niile wụ ndị Anam, ndị Igbo niile nọ na Dahim, Indias. Ebe ahụ ka onye ọbụla gbakọ. Maka asị mmadụ karịrị akarị. Kwefuru ihe a mbụ. Achọghị m nso m gara ngwa ugbu a ebute ya ga-enye m asị m ebute edowe ya na tebụl mmadụ isii ma ọ bụ ise asị ihe awụ for all of you. No! Onye m ji bụrụ my own personal tables. Ngara m adọba ya ka ọla ebutere asị this is for you. Achọghị m any food wee a ga-ebutere m asị this is for all of you. Mụ na mmadụ agaghị eshi eshi. Ebu m oche m bụ tebụl m. Whatever that was being presented to my table was my own portion. So mụ na mmadụ agaghị azọ ya azọ. And the birthday this lady wo a wonderful birthday, birthday with class, birthday with difference, birthday with Dahim, India. Oh, ebe anyị gacha ihe. Makwa onye na-eme ihe a. Mata ọnọdụ ugo. Hey, nwayọ ọma, beautiful damsels. Eziokwu. Ee, ọ ga-adị shelele. And ebe na-abịa na abịa na ya dị. Achọrọ m ịkpọ nka anyị ga beria. Nwara na-agbago. Mba m nche ha bigbuo gị ndị mmụọ fọrịkwa agụ. A na-eme birthday gị na-akọrọ m akọ burial. Nwoke m nwụrụ na afọ ole ka ọ nọ? Nwoke nọ 80 years. Hapụ gị iri rice. Rice gbukwa ego. Ịchọka m hapụ ebe a na-esi ọzọ gawa ebe a na-arụ ọgwụ. Ha gbuo ego. Ọ fọrọ ntakịrị gba ha were ego gbuo ego gị nwụọ one times. Ọ sị m ịhụ na ma ha gburu. Ngwa, Chimdeziri pọ ọsịsọ ihe bịara mba dị nwaanyị mmadụ. Chimdeziri pọ. Ị gaje burial. Ara gbagbuo ego. Ndị mmụọ fọrịkwa agụ. Ara na-agba ya gbagbuo generation go. Stupid idiot. Nhapụghị ebe emega birthday bịa burial. Burial nwoke nọ 80 years. Asị akwụkwọ nsọ sị let the death bury death. Ya bụ ndị nwụrụ anwụ lie ndị nwụrụ anwụ. Ya bụ let death bury death. Ihe m gaje birthday ebe a na-eri oriri. Nwaanyị onye ọcha mega birthday m hapụ ya bịaba nga onye nkatị nwụrụ. Ndị mmụọ fọrịkwa agụ. Mata ọnọdụ ugwu happy birthday nwaanyị ọma. Hụrụ nga onye ọcha mega kamgbe echi gawara birthday onye Igbo iriele m suji. M gara India ugbu a ha nye m rupis. Ha were rupis ha nye m werekwa rupis lụọ ihe m jiri kwado ihe. Nweta m siri kpọke nwee klaasị. Mmadụ ga-apụta ụwa ya dị classless. Ị ga-agagide burial aga ake gị. Damn you. Happy birthday Mata nwunye m. Nwaanyị ọma, beautiful damsel. Happy birthday. You accepted us and we accepted you. Our land will land you. Yeah, our land will do you well. In Jesus' name. Happy birthday. I'm on my way to Dahim, India. I'm gonna get that. Damn it!